Igbo nwere nze nwe ọzọ anyị abịakwana ka anyị si abịa okwu akpụ n'ọnụ. Kedu ihe bụ okwu akpụ n'ọnụ? Ntọnaanị eji mara ndị Igbo ịgba mbọ, ntọnaanị eji abụ ọgaranya, nke mụtara aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ mmanụ, nke butere onye rụọ orie ndị oyibo wee kpọọ ya wọta shọ. So o wee bụrụ anyị amawelụkwa na obi nna anyị ukwu anyị nọ na nke tata. Ịneanya onye anyị nọ n'ọfịs ya taa bụ High Chief Dr. Ambassador Prophet Syracuse Nnamezie Monday Akunna, Eziogo one of Ichida, the National President Greenfield Estate, and the National BOT Chairman Amuodofi General Fitness Sports Club of Nigeria. And the President and the Founder Sibako Group of Companies, subsidiary of Best Gas West Africa Nigeria Limited. I will say na ị ga-abịa n'ama gbalụ na ọgaranya niile ọ balụ tata na kọmpini niile ọ nwere na ọgaranya a ọ na-eme n'ala Igbo na o nwere obere kemist, ọ dịka obere famasi, ọ dịka ọ adịrị obere famasi, ọ dịka ọ gachawiri obere ihe. So ama na-agba na anya bụ nwoke na onye ọgwụ ego. Anyị wee sị ka anyị bịa ka o gosi anyị etu esi agwọ ya bụ ọgwụ ego. Anyị chọkwuru ịkpata ya bụ ego etu ikenga ya dị ma ibo bụ ihe ma oke ite. So nna anyị wabụ ndị ụtọ ndụ Media House nọ n'obi gị taa wee sị na ka agbalụnụ ka ịkọwa etu isi wee nwee ego na ọ gbaziri ma ụfọdụ ndị ọgaranya gharị ma ụmụ ogbenye ụfọdụ asị mba na egwude na ọ bụrụ eziokwu na ọhụwa $1 2 naira na onwe hụ mgbe iji etụtụ ya na ego aja ọsụrụ sụọ mgbe oke n'ọsọ mgbere n'ọsọ. Anyị wee sị ka anyị bịa na ịkọwata ha ọka ka ewedagara gị nwoke ọmụma hope ụzọ dị maka ije kọwatapụ nke fọrọ afọ ọ maka ya ka anyị ji wee bịa. Daalụ sao. Mmadụ m ekene ụnụ ụtọ ndụ Media House, ekene ka m ụnụ rinne. Ana m asị na ụnụ rụchaa ọrụ a gọọmenti kwesịrị imere ụnụ bọjetị, bikos ọrụ ụnụ na-arụ ga-azọpụta ọtụtụ ndị mmadụ na insekuriti. Ọ ga-azọpụta obodo anyị. Ọ ga-eme ndị polisi akwụsị spendị ego ịgbafusi mgbọ, maka na ọ bụrụ na ewechighị azụ otu ndị Igbo si wee bido, ewechighị anyị azụ anyị bidokwa otu ahụ ọzọ, ife a na-ekwo n'ala Igbo ọ gaghị emezi. Nya bụ ego niile a na-akwụ ndị sekuriti na ego niile anyị onwe anyị bụ ndị Chukwu gọziri ji were ebu ndị polisi na ndị DSS were anụ ụlọ, anyị esevu ego nke ahụ were na-enyere ndị mmadụ ahịa aka. So ana m ekene ụnụ rinne wee sị na Chineke ga-anọnyere ụnụ mana ezinụlọ ụnụ ma ife ọbụla ụnụ bụ n'obi. Naijiria ga-echetakwa ụnụ ụnụ ụgwọ, maka na ọrụ ụnụ na-arụ abụrụ ọrụ ụnụ na ọrụ Naijiria. Ya ka m ji asị Naijiria ga-echeta ụnụ n'afọ a Jizọs. Nna anyị nnọọ biko kere anyị batalụ na kọmpaụnd a na-elodu ngwaahịa. Onwe ka m si wee bịa anya efe adịrọ ebe niile juru eju katọn anyị batakwuo n'ọfịs gị awọdụ tele ya. Biko kedu ka isi wee ruo ebe a ịnọ tata wee nọdụkwuzi anwụ adacha gị, anwụ na-acha ndị ọzọ, ịnọ na esi ụmụ ọrụ karịa everywhere, ijere inwe ọfịs nwee ya n'ime steeti. So biko kedu ka ihe a si were ume? Kedu dibịa gwọrọ gị ife a? Kedu sosaiti ị nọ na ya maka agụọ nwa na wee gụọ otu? Kedu ka o si mee? Na mbụ aga m akọwara ụnụ ka nya bụ sosaiti si wee bata n'ife m na-eme. Ka o si wee bata bụ mgbe m ruru afọ mgbe m dị 14 years. Ọ bụrụ iwu n'Igbo etu ọbụla o si kwenye ma English ma oyibo. Mgbe m dị 14 years in my life ka m fụrụ ndị oyi m gara Lagos, ma ndị gara Port, ndị gara Ịgbabọị,
ka ha batara wee fụ kanvas ha yigasị ebe anyị na-agba krismas wee sịfe ebe ka ha si ha sị na ha gaa na bọị na ọ gaghị azụere ha kanvas ha ji wee bata and mụ onwe m enwero kanvas ife m na-eyi ozugbo chuu ndị vileji so wee sị ha ebe ka ha jiri ha sị ụfọdụ asị Lagos ụfọdụ asị Port Harcourt wee na wee be m akwa wee sị nne m na-aya akpọjekwa m bọị otu a ka nya bụ ife si wee bido na-aya akpọje m bọị mkpu a ka m tigidere ewee kpọta ofu nwoke bụ nwanne anyị bụ nwanne anyị ewee diskọsụọ na-aya eje nya bụ bọị nwanne unu nwoke kedu afa nwanne unu ahụ nwanne anyị anwa bụ ọnya bụ onye a na-akpọ Chief Godwin Ụlọm, the owner of Nymph Hotel. Oh, Nymph Hotel, Chief Ụlọm. Nwe Askamaya Hotel dị na Lekki. Nwa ya nwoke second son ya nwe Askamaya Hotel dị na Lekki. Okay. So ewee kpọga m na nke anyị chabụ ndị Itenansa. Okay. O wee sị na mma anọ n'aka ya 7 years wee gbara ya bọyị gbasịa bọyị esetụrụ m enwe mgbamanya bụ bọyị gbagidie gbasịa ya at the age of 21 ewee setụrụ m wee bido afịa wee na-atụtụ ife anyị na-azụ bụ ife a na-akpọ kọpa waya ka m mụrụ n'aka ọga m even though ọ zụrụ so many line ọ na-azụ so many line mana nke m nọ na chọpụ oge o dewere mbụ ife a na-akpọ kọpa waya bụ ife eji akpa transfọma eji akpa fan ife ọbụla bụ coil so ka m bidoro mgbagote n'Oju Elegba ebe mma anyị ofuma Which year? This is 1998 ka ị gbagotere Oju ka m gbagotere dais mgbe esetụrụ m. Okay, kedu ihe akpọpụrụ gị bọyị? Akpọpụrụ m bọyị 92. 92. Yes. Setụrụ ọgụ when? Setụrụ m 98. 98. Yes. Okay. Ewee m bido nya bụ mbọ. Ego enyere m ezuoro m ịkwụ ụgwọ chọp. Ego ole? Ife enyere 180,000. Na 1998. 1998. Go ahead. Esi m n'ime ebe anwa wee je kwụọ ụgwọ chọpụ 60,000 attachment ego mfọ 120,000 n'ime 120,000 anwa ka m si wee je mitie ndị ezinụlọ m gwa ha na-edukwana nụmo na-akwụna m ụgwọ chọpụ mana ego m ji ọmazụ ịkpọsa ahịa ụmụnne m ndị ya enye 1,000 ndị 2,000 ndị 5,000 otu a ka esi chịkọta ya my mom bụ onye nyere m nnukwu ego be 5,000 naira and one of my elder sister 5,000. Can I for that your elder sister? Juliana. Onye? Juliana Okonkwo Olugodina. Yes. O nwere ụmụnne gị ndị ọzọ nyekwara ego oge ya akpọkwa afa? Yes, ụmụnne m ndị nyere m ego den bụ Anthony Akomna. O nyere m 20,000. Okay. After mgbe ọ fụrụ na m na-agbalị ọ bụọ mgbe ahụ ozugbo nọ na ndị nyere m ozugbo mgbe ahụ m nidiri n'ọkụ bụ nwanne m nwaanyị Juliana. Kịta ọnụgodi so afa dị Okonkwo. And mama m bụ Regina Akomna nyere m 5,000 ọ bụrụ 10,000 nnata ụmụnne mama m na-abụ 1,000 ọ bụrụ 12,000 I can't really remember their name mana ha anụsigodi ọ bụrụ 12,000 nwere ya gbagote Lagos tinye na 120,000 ahụ maka ego chọp. Yes, ego chọp akwụgo m ụgwọ chọp 60 120 ego chọp na-eridi wee gbagote Lagos ejebara m hustling n'Ọnịcha jeba ndị ọyị m nọ n'Ọnịcha jee mee hustling je na-egara ha ozi onye ngara ozi nga mere gị wee bil ọ chọrọ m 1,000 2,000 so otu a ka m si na-eme asị onye ma anya afịa ndị dịrị nwa nwa bọị den na-aga emere ha wee bil ebujesiri ha afịa ebe ha chọrọ ka m nwee ike ire ezite ego wee nwee ike ibido nya bụ kọpa waya so ife a ka m gbagidere mbọ megide gaa na Benin gbamakwa mbọ na Benin na-ehepụ na-enyere ndị mmadụ aka chọpụ m na-erid na 98 mgbe m meziri afọ na chọpụ erumego 6 months akwụrụ ụgwọ ya na-eyi uzube ihe mgbe ahụ ife a na-akwụ ụgwọ 2 years wee gbapụ ọsọ bịa Lagos n'anya ife nnakọtara mgbe ahụ ebe 150 something that is 30 something plus 120 ndewere ọ bụrụ 150 something thousand ka m nwere ike ijidewu enwe were gaa afịa mgbe ahụ ekere m afịa m ụzọ na-abụ maka amụrụ m ọtụtụ afịa n'aka ọga m amụrụ m nke a na-akpọ Frisch Pass nya bụ nke a dị ebe a na ife eji arụgasị AC na friji amụrụ m ya n'aka ya amụkwara nke ọpa waya eji akpa transfọma nke dị ego ụzọ na-abụ nje na St. Dominic Catholic Church den
kpeme ekpere kpesịa na Grotto St. Dominic Catholic Church Yaba mkpeme ekpere na dia Grotto kpesịa were ego a 153,000 tinye na Grotto kpesịa ekpere si Chineke n'ọgwa afịa ka m na-achọ ibido ihe a na ego mama m dị ebe ego nwanne m nwaanyị dị ebe a ego ọga m dị ebe a na-enwekwa onye nji nke yọsịa Chineke ayịyọ maka nna m nwụrụ n'oge so yọchaa Chineke ayịyọ ya nyere m aka ka m nwee ike ịba ọgaranya ana m agbado anya yọchaa ayịyọ anwa lakpuo ụra keta ofu bịa si nke ego a ụzọ na were ofu zụọ frish pass were ofu zụọ kọpa waya enwe nkwụọ kanta m ụzọ na-abụ kwụọ kanta ebe a kwụọ kanta ebe a na the attachment were 70,000 je zụọ frish pass were nke fọrọ ọnụ je zụọ kọpa waya azụcha m afịa anwa kpọsa na-ere onye bịa for frish pass nre onye bịa for kọpa waya nre ife a ka m megide abaghị 1999 ntekie stọk mfu na ego m na-agbagozikwa to 300 and something thousand na mgbe afịa m nweziri eruo na 300 na-agbakwa mbọ gbagide mbọ anwa banye na die 2000 mgbe fụkwa na ego m abanye na to 500 and something thousand ego m abanye na 500 and something thousand enwe m n'anya gbakọ line na-abụọ m n'azụ nke ka enye m ego mgbe fụ na kọpa waya bụ ihe ka enye m ego wee sị mba na mmere kpọzi nya bụ frish pass maka abịa na nyu anya sị kọpa waya ebe bụ hose a na-erie n'uju bụ n'oju Elegba bụ ebe a na-erie bụ hose ama na the whole Nigeria ma ndị si Mali na-abịa n'oju Elegba mana frish pass na ebe a na-erie n'uju bụ na Bonuwe ebe a na-akpọ Oyimgbo ka a na-erie and the Lawansin Road wee sị mba na ndị na-abịa azụ m frish pass ya bụ ndị na-azụ nke ha na-eyuzu na ọ dị enye m nnukwu ego ewe mkpọ ofu ọyị nwoke na-erekwa nya bụ frish pass ọ bịa zụkọ the whole frish pass m nwere kwa ego wee na kọpa waya otu a ka m si zụmazie so kọpa waya na-azụ ya o ruo na 2001 Chineke weta enyemaka ofu onye bulatara kọpa waya ndị Yoruba fọdụ amata Cotrade afa kọmpanị ahụ den bụ Cotrade Kotrad Cotrade onye Yoruba bi na UK so ụmụnne ya kpọọ m na o nwere nwanne ha butere afịa so maka ha na-eme rewinding company akpọzie m na Daliko Ochodi yes nje die fụ na nke a bụrụkwa wayo n'ọkpa kọpa waya eziokwu nsịba na ejirọkwa m ego ịzụ ha ncha asị m na ha laikiri m na-azụrụ obere na-azụrụ nya bụ kọpa waya obere ya na-eme na 2001 nzụrụ mbute na oju Elegba resi ndị mmadụ azụrụ so mbidozie ndị ọga mbidozie ịkpọ m na fon ụkwa mgbe ahụ azawabeghị m ụkwa ife nka na-aza Monde ka m na-aza akpọ m Monde ka ezi waya ibutere anụ m niile erezi ofuma ịtụmara ahịa sị ha mba na o nwere ebutere m waya ha sị m kpọje ha ebe a sị ha mba nọ na onye asị nọ naanị m ga-erecha the waya ya one container wee sị lee ka Chukwu si and before that 2001 mgbe m zụchara ahịa 2000 tekiri stock fụ na ego m abanye mana 500 ọnọdụ close to na-asị ọ nrekpọ ihe a jee obodo oyibo because na ndị oyi mụ na ha nọ wee eduru anyị na Boy 98 some ji ego ha ozugbo mee akwụkwọ jem obodo oyibo some ji ego ha chọọ ije obodo oyibo ahụ enye ha fake ha nọrọzikwa na-emezi ahịa iro so mgbe gbakọgide nwee ndị nọ n'obodo oyibo na-akpọ anyị na ha egbugo ozu mana otu abụghị ezi anya fụrụ n'anya mgbe gbakọgide ọ rekpọ ihe a bifo lọkụ a ewee bịa ndị ewee jere bịa eregide regide waya wee rechaa ngwa afịa wee one container mụ na-ebutezi na-ebunye ndị ọga ha na-enye m ego nje na-ebute ha na-enye m ego nga na-ebute wee rechaa ahịa my brother genu m ewere ruo 14 million naira 2001 isi m wee gbakom enwe m dịka onye mfatị isi m a erechara m ahịa ebe Septemba 2001 Septemba ka m rechara ya mgbe tekie stọk maka dị nna mgbara bọị obere ife ozugbo ntekie stọk yes so mgbe tekie stọk wee fụzie na ego m bụ 14 million 500 and something thousand isi m eme yi na-asị m ego m dị ihe a ofu gasị n'ọkwa ego yes ejeziri m kwụọ ụgwọ pakin stọk
mgbe a bidoro ibute afịa ahụ nje kwụọ ụgwọ pakin stọọ na-eme mbute n'ahịa ndị mmadụ nje dọwa edi hapụta echi mbụ ihe afịa ha maka eji m abalị eje nkwụ ụgwọ n'ehihie were abalị je gbuo ka mmadụ ghara itresi m mara ebe m na-eje ebutie maka ime ahịa ije ibute ahịa ndị mmadụ a na-esogharị gị so werezie abalị na-ebue nkwụ ụgwọ ha ebubutere m dị ahịa paakị ahịa saịdị getman ha enedi anya n'abalị ewere m moto jeburie so mgbe ahụ ka m kwụziri ụgwọ pakin stọọ so tekizie stọk ego m 14 point isi mgbaka mgbe kpọọ oriri na Ojuelegba ebe a na-akpọ anyị lara jee kpọọ oriri na 2001 ewere ime oriri na anyị lara rigide oriri na-aṅụ bịa mgbe ahụ bịa na isi ewu bụ ihe anyị ji eme ọgaranya ewe ṅụma ṅụchaa ewe nsị ha from today na ihe a ga na-akpọzi mbụ ụkwa achị n'aka ọ na-agba otu a ka m si wee gwọ nya bụ ọgwụ ego ewee mgbapụ ọsọ wee jee na Benin maka ndị nọ na Benin na-abịa azụmahịa rinne mgbe ahụ jee dị kwụ ụgwọ chọp nọmba 17 Egwu Adese Street jee na Kaduna na nọmba 1 Kazaure Road Kaduna roundabout Kazaure roundabout kwụ ụgwọ chọp na One Plaza wee kpọrọ ụmụ ụbọyị m enwe m ụmụ ụbọyị nọ mgbe ahụ maka na ego na-abịazi within that 6 months nje ere ahịa nje na-akpọ ụmụ ụbọyị ndị ga na-anọ na chọp ka nje na-ebute ahịa gbaa sesgel adịbe wọkas adịbe n'anya anyị rinne wee je kpọta ụmụ ụbọyị wee kpọrọ ịbụọ kpọje Kaduna kpọrọ ịbụọ kpọje Benin kpọzọkwuo ofu onye na vileji mụ na ya nọrọ na Lagos after 1 year ka nje tekie stọk ebe ahụ ego m niile dị na Kaduna gwụrụ agwụ nke niile dị na Benin gwụrụ agwụ ọ dịka ndachighara azụ ọzọ ụmụ ụbọyị rikọ ego niile a filizie na ọ gaghị abana mụ na onwe m filie na-abana wee bido ịgba klọb o nwere klọb nso mepe mgbe ha na-akpọ Igbo Agụ wee bido iri ego bakpa nke a na-akpọ Precious Club of Nigeria asị onye nwere ego so uche m adịrọzi n'ife m na-eme ị na-eje Kaduna mgbe niile ma ọ na-eje Benin ụmụazị a wee chi irida m afta m nke anwazi wee nchịkọọ ife niile m nwere wee mechisie branch ahụ wee chịkọọ ihe niile m nwere tofu ebe wee ṅụọ iyi na aga m emepezi branch ọzọ na mma achịkọ ife m ọnụ na-enwegodi ego na-arụ unu ma ọ na-emepe warehouse na-adọghị nya bụ mgbe afịa wee chịkọọ ọnụ wee bidokwe n'isi again mana ego m agwụrụ agwụ mgbe ahụ maka na esi m from 14 point wee daruo to 7 million wee bidokwa n'isi wee gbama mbọ maka na nna akwụmaka m ọtọ onye mụ na ya mere biznes ana m eme akaụntụ ofuma otu a ka m si nwetakwa onye ọzọ butekwere m ahịa onye nke ahụ bụ onye Delta a na-akpọ Erasin aha kọmpanị ya bụ Erasin ihe abụ na 2002 o butekwere m kọntena wee sizie m na ya ga na-ebutie ọkankụ onye a wee setizie kọntena na-ebutere m a na-ere ahịa nke ndị Yoruba ahụ nọkọtakwa kpọm egen na ha ebutene na ha buteziri 3 kọntena mana nna ana m amarie na m jee kpọọ ndị mmadụ ewe nje kpọwa mmadụ a na-akpọ Felix Ọfọdụmogbu onye ọzọ ụbụlụ ewe nje kpọọ ya mụ na ya wee jere medi ahịa rechaa anya ndị a na-ebutekwere m ahịa ndị mmadụ bidozie na-ebutere m maka eziokwu m onye ọbụla na-ebutere m afịa anyị rechaa afịa o nwee nsogbu ọbụla mesie ofu onye eru na 2003 ebe m na-eje aṅụchara mmanya ofu ọyị nwoke asị m na nwanne ya na-arụkwanụ na-arụ ọrụ n'Itili na ọ sịrị ya nya chọọrọ ife nya ga na-ebute wee sị ya bute n'ụkọ pawa ya Tony Mr. Tony onye Ihiala o wee jekwa na-ebute waya ahụ adịzie mmadụ na-atọ na-akwara m afịa otu a ka ọgaranya si wee bịa ejere m obodo oyibo ọgaranya abịa otu a ka esi butegidere m ahịa wee ruo na 2007 eruru 2005 wee jee lụọ nwaanyị a nna anụtode ebe Obegeli Akụmma wee lụọ ya o ruo na 2007 mgba nkwụ gbagote Lagos ndị na-ebu ime afịa wee bịa esi m gbara nkwụ wee fụ mmemme niile m mere ebe anwa wee na-anụzi na-arụọ na m 2 dekin na Ikorodu adis proses a na-ebu ime afịa ọ dị ka anya ukwu abịara ha ewee withdraw ma na-emezi onye bute ahịa ọsizie ọkpọ onye anya rizie nne na-azụ ahịa wee sị mba na mmeje mara ebe ọbụbụ a na-akpọ China otu a ka m si wee jee chọma akwụkwọ China wee chọta akwụkwọ China wee muvuo
ibodo oyibo m izizi ngara abụ na 2007 June wee gbapụ ọsọ wee jee China wee bido ibute half container orudu half container mgbe ahụ otu a ka m si butegide half container anwa wee bido ibute full container from ibute full container mkpakpu obe m from ịkpakpu be m otu a ka ego si wee na-egro nwantịntị ego a na-egro 2008 akpabara mbe m n'Ikorodu oru na 2010 mfụ na otoziri m aka wee kpatakwa this side bịakwa ebe a zụọ na ruo unu wee biri na Greenfield a m mechara bụrụ chairman nke mpụta so n'ọkwa otu a ka ọgaranya si wee ba ndị mmadụ ji akpọzi m ụkwachi na aka afọ a bụ 2001 ka m zara ya mgbe ego m ruru 14 million naira. Chief Okwumeneze ka m jikọna ịma na ihe bidokwere n'ịbọ ya ihe bidoro bọ ya izizi ahụ shu nwata ibe gị gba nke gosiri na mmadụ chi ṅomi mmadụ ya ṅomie mmadụ n'ihe dị mma na jealous ịdịwo jealous ife ọma maka ịdị mma dị mma yes maka na asị na eze ihe mere ihe jiri mee na ife adịghị eme na nkịtị mara ma bụ mmadụ na ị hụrụ ebe ụmụazị gbashi ụmụazị ibe gị nata canvas na-enweghị ahụrụ ndị na-enwu ọkụ ha yiri jin gị nwa agbara ịgbagbu nke vileji i were jụọ ha kedu ihe ha na-eme kedu ebe shu si bịa ha sị na ọga iwe chebe echiche gbagbo biko ewe n'igwe n'akụkọ ha ịma igwe ha biko mgbe i jere bọ ya ha nwee ka ọ gaghị si goro gị shu ịnata vileji ọga savụrụ mgbe anwa na-eme afọ gwụ oru na Disemba oke onye ọbụla ego Disemba ruo oke onye ọbụla na-agbara ya agbọ ya ego mgbe m bịara adị m nọmba 35 ọga m because ID kaadị o nyere m mgbe ahụ bụ nọmba 35 ọ rụọrọ anyị one dekin ofu ebe na Ojuelegba so ụmụ bọyị niile ma ndị nọ na Muchi o nwere ọtụtụ chọp mgbe ahụ ka chọp na-ewu o nwere ọtụtụ chọp so everyday ụmụ bọyị niile anọta n'ofu ebe anwa anyị chabiri die so afọ gwụ onye gị ego mgbe anwa ego nne anyị bụ ebe 2 naira mgbe m bịara ego nne anyị ede 2 naira then Disemba ruo onye ife a na-enye m mgbe ahụ ada 10 naira or 5 naira ka a na-eme were jee zụọ akwa anyị ewere eje zụọ akwa Krismas ịnọ ruo 2 years ọ sị gị na ruo jee fụ nne gị na nna gị o bunye gị ofu akpa rice nyekwa gị ego moto sị gị jee fụ nne gị na nna gị so ijezi ịfụ nne gị na nna gị anyị na-eko asị ndị jere bọyị so mgbe anwa anyị nọ ebe anwa a bịara nrume isi na-agba bọyị anwa ma ndị mbụ ụzọ bịa ma ndị bụ m ụzọ bịa ndị humility to them ha na-akpọ nsụmọlị maka enwe m obere arụ so mgbara chọrịchọrị a na-akpọ m nsụmọlị ma ndị mbụ ụzọ bịa a na-akpọ nsụmọlị na-enwe aṅụrị ihe mma bụ obi juru m afọ na-abịa na mbọyị and na Disemba na m nọruo 2 years ka m si nụ na mma n'ụlọ wee jefu ndị ọyị m yirikpe dakijin ha so onye bụ obi aṅụrị m so na-enwe obi aṅụrị a ndị mmadụ wee zie na-akparị m na-akpọ m smọlị obere nwa bịa a na-edi m jee zụta nri mụnwa na-ejezi na-azụrụ onye ọbụla nri so o nwere mgbe a na-emezi m bịara rụzie akpa eji eje azụ nri rụọ ya ụzọ na-abụ mburu mma ebu efere 3 mburu efere ebe a 9 mburu efere ebe a 9 so a na-akpọzi m ọzụ nri ọ na-enye m aṅụrị mana ndị ọzọ na-emeghị ifere mana nke m mgbe ahụ na-enye m aṅụrị enwere m target so emegide asịzie m nọ m ga na-esi na ebe nri na-agalara anyị ọnụ ife na-egala ọnụ ewee si mgbe ahụ anyị rimego 55 naira mgbe ọga mere anyị increase 55 naira ede ewee si na ofu onye ga na-eweta 11 naira manija anyị mgbe ahụ gwara anyị ewere ya enye dị smọlị na ọma esi nri wee so ewere ya enye na ọ ga na-abịazi ahịa na ọ ga na-anọ na yard maka na yard anwa ụkpụrụ ihe niile bụ warehouse so ka ọ bụrụzie ndị so eme offload so mmechazi offload were 11 naira ahụ onye ọbụla contributuru mmadụ 30 anyị mechara ruo 37 mechaa ruo 40 so m were 11 naira nje Yaba mgbe ahụ Yaba dị anyị nso ụkwụ ka m ji eje nruo ebe ahụ zụọ ihe ife na-esikama bụ egusi ma ọ bụ ọkwụrụ ogusi ofe ọkwụrụ ofe egusi ka m na-esikawa nsie ihe na mgbede onye batamazi ọzụta ụtara
ọzụta ụtara ama m esi ma ha esogoro aka onye batawa ọzụta ụtara ọzụrụ ụtara oye n'osi ihe mụnwa na-ekezi ibu ofe so ịbata esi nkunye gị ofe nke gị ekunye gị naira gị agana so that because na 1 naira ahụ eziziri anyị ije zụọ mmiri juo afọ so anyị a na-emezi ewetawa 1 naira esi ofe so mbezie na-ekunye onye ọbụla kwụọ na line emegidezie enye m awọdụ osi nri na kọmpanị ahụ mgbe ahụ na-esizi mmiri nne egbe ejighị eje ọgụ okwu mere eze ogbuefi na AIA ezigbo ọkwa aka m o nwere ihe nsị ka njọ gị Igbo ndị ọma na-ege ntị ụnụ anụgonu na etu o si were society ọ bara bụ society ịgba bọị enwere anything dị ka society bụ na anyị megideziri mgbe anyị duru anyị ọfụọ ụfọdụ a na-asị na ọ gaghị dịkwa ka ọgwụrụ ego ụfọdụ ebido ahịa anọkọta ha enwuo nsogbu daa many people a na-asị na ọ gaghị gwọrọ ọgwụ ego na ọ gaghị mere nke a na ọ gaghị mere nke ọzọ eduo mụnwa na-eche uche anwa na-asị ọ gaghị agwọrọ na ọgwụ ego na so mma gị n'iru ka gịnị mgbe m bidoro agha na-agazi n'iru mgbe bịara ajụ ndị mmadụ ka ezi ihe eji asị na ọ gaghị gwọrọ ọgwụ ego one day ka mụ na ọga mụ na o wee sị m nọ ndị aka fa adịrị ọcha mgbe ha na-agbara ya bọị okwu apụta nwere ife ọbụla dịka ọgwụ ego maka na ofu esi ka m jere miti ọga m na Disemba buru akpara esi na ife nzụkọtasịrị asị nwa bọị na-emezi ofụma wee jee kene ọga m wee si adụ ọga na o nwekwere na ihe na-agba ngharị na o nwere ndị duru a na-eme ofụma nwee ndị na-eme ofụma mana ndị anaghị eme ofụma abịa na-asị na ọ gaghị dịka ọgwụrụ ọgwụ ego ọsị m nwa m mafụrụ ndị anaghị eme ofụma o nwere ike ọ bụrụ na ha ezuo n'ihe ori mgbe ha na-agba bọị ọ wee bụrụ na ana ejidere ha na ha ezuo n'ori na o wee kpọrọ m afọ onye nwa dị otu a na mgbe ọ na-agba bọị na anya anụ n'ọzụrụta mfọ na onye nwa mmanụ na mgbe ọ na-agba bọị na nye enwute n'ebe o zuru ego dị otu a na onye nwanụ mgbe ọ na-agba bọị na o nwere mgbe ọ na-arụrụ ma mma ihe ụlọ na vileji mgbe ego furu na chọpụ ya wee jee na vileji wee fụọ ebe ọ rụrụ ụlọ nya makụkpọwu n'ụlọ so n'iwe ka nya ji achụ ndị mere ihe ọjọọ dị otu a ana ya were iwe anwa chụọ ha data iwe anwa olive with them so na ọ bụrụ na ọnya nwa gwọrọ ọgwụ ego n'ọkwa na onye mee ofụma nke nwa ọkwa ị na-eme ofụma nsị yes so n'ọnya ka m ji wee butere gị ihe ka m bịa kene gị o wee sị m na o nwere ife dịka ọgwụ ego mụ na onwe m at this age nọ and the level mere n'ihe na society enwere ebe ọbụla even otu a si aga n'iru na m were mme mistake gwụọ ọgwụ abịa n'ihe m na-eme na nsogbu nnukwu nsogbu o ife m na-eme nwere ike na chi ya mazie azụ because na ihe Chukwu kwadoro na ekwensu adịghị anọ and ọgwụ ahụ a na-asụ na a na-agwọ ọgwụ ego ọkwa wayo nnukwute wayo ndị na-agwọ ọgwụ bụ wayo ka ha na-egwu ọ bụrụ na ị na-anya na befa ezigbo ụlọ adị ya ezigbo ụlọ adịrị ya ka ezi kafa si asị na a na-agwọ ọgwụ ego ọ bụrụ ọgwụ ego ọ bụrụ na ị nweta ego ije soro ndị ọyị gị ibe gị unu nwere ego na fọm klọb abaa ya ofu aha onwe onye ife mere ejeri ya ife apụta a na-eriga a na-akpọ ka anyị mentenuo a na-ementenuzi na iro anwa na ọgbọ ndị mmadụ dịrị m ife a na-akọba ume unu ha na-eche na menten unu na-eme bụ iyi unu ṅụrụ aṅụ ọ bụrụkwa iyi aṅụrụ aṅụ onwe ihe dịka ọgwụ ego anyị richa ego ha na-eri na ọgbọ na wedin maọbụ nkwụ nwaanyị maọbụ beria anyị richa ya pụọ ka a na-anakpụrụ moto ka ifuru onye ọbụla ọ na-agbakọ ma ndị okwu mere eze tụrụ afa enwere mgbe okwu mere enwere ndị na-egbe na-ahịrị tuo na konvoi otu agbada ya achara okwu mere eze chaa ya achara rọwa ntịdị onye ọbụla ike agwụ onye ọbụla hei nna ha ụfọdụ achị ya emeke ejere inyu mmamịrị adịkwụzie ego bikos afọ na ndị a so erije ego aba na moto a na-akọ ọkọ n'isi ọ bụrụ ọgwụ ego anyị ncha niile tara nnukwu afụfụ ịmụbara ararụrụ mgbe mmadụ agbazi m ụnụ na mgbe nwa m bidoro afịa enweọnụ m ụnọnụ ọsọ chọpụ ka m kwụrụ ụgwọ were ego niile zụrụ ngwa afịa nwa mmanụ a na-akpọ Edi Nwangwu
ọgbọ eruru n'ọlụba anyị onye ọgbọ eruru yes ọ nọzi na Amerịka ọ kpọziri familie ọ gbagidekwere mbọ Chukwu na-agọzi ọnọkọta mebie n'ọnwa anyị ya sịrị ka ha jezie biri na Amerịka ọ kpọziri onye bie wee lazie Amerịka ego niile o ji arụ ụlọ niile ọ na-arụ na Naịjirịa ọ mụ ka ọ na-esendịrị ya mụ na-enye ndị mmadụ nwa oyi mụ na-abụ forever onwe ihe ya eme ka mụ na onye ahụ Chief ụlọ m Nif Cosmetics Nif Group Nif Plaza daalụ ọnwa bụ ego so onye ọbụla na-eche maka ọgwụ ego gbaanụ ọsọ n'ọwayo ka a na-egwu na ndị mmụọ ijere ebe ahụ a na-agwọ ọgwụ ego ka ị na-akọmiti Ifeọma Chukwu kwadoro gị ị na-edile ya ị na-ewudrọ ya back so afụfụ unu lebe anya ife ka ọ chara isi kwuru esi anụnwa ụnụ afụkwa n'ofu okwu anwa onye ọbụla nwere ego ezigbo ego dịrị gụọ akwụkwọ ọkpanụ bọị ka ọ gbara ndị nke gụrụ akwụkwọ wee nweta ha agụọ n'akwụkwọ mụtakwa nke fa n'ụlọ akwụkwọ wee bịa mee ya aplai Chukwu ewere nye ha ego nna anyị egbe eji eje ọgụ ụkwụ achị n'aka ọ na-agba tatatatatatatata ọkụ ilu gị na o nwere ihe dịka ọgwụ ego o nwere secret society na ọya abịa ịba ime arụzi ọrụ ime azụzi ahịa ego ifere ọ maka ndị na-asị na ọ gaghị agbalụ bọị na ego ya abụghị ezigbo ego kedu ka isi gbabọ ya izu ọga gị obi o setụrụ ọrụ nke o nyere gị ama abalị gị uru ọnya so ọ na-anụgodi elu nna ya o nwere ihe nsi ka m jụọ gị after ị nwere that little first setback ụmụ bọyị nọ na Benin and Kaduna kọsụ o nwere another setback again ị mere encounter in your life yes after nke ụmụ bọyị ọ dịka ụwa ga-agwụgo friends gbachazie ọsọ a na-akwaghị emo na-achịghị ọchị na ego ya agwụna ihe dị etu o mere na ndụ gị atọ yes are you serious mgbe m nwere nsogbu ọzọ after nke anwa m nwụrụ na 2003 m nwụrụ ichu anwa wee nwee setback ego m mekichara ewee gbada to 7 million after ka m bịakwara bidozie nwekwa ọkọ na uche ọzọ batara n'ime m na-azụkwa ahịa na-agba mbọ ego a na-agbagotekwe oke ị nwegoro obere setback wee jee nụọ nwunye gị na yes enwego m obere setback wee jee nụọ nwunye m na 2000 ịrụbago that 2 decade yes 2003 ebidoro m ịrụ nya bụ ụlọ na 2005 yes but ị nwego setback then enwego m setback na-agọzi onwe ya agọ wee na-arụkwa ụlọ ahụ anọrọgo na second decade m rapụzie ya ọfịa tojuo ebe ahụ mgbe ego ọzọ bịakwara m wee jezie rụpụta ya okay go ahead so oru na 2009 nga m nwụrụ nnukwu chekin bụ 2009 mgbe e nwere economical meltdown a mere affect ụwa niile because na ife m na-azụ bụ kọpa na ọ dị ka gold so kọpa bụ otu a sistem a dị every minute efe ya ka ọ na-agbago ka ọ na-agbatu ka ọ na-agbago ka ọ na-agbatu ka ọ na-agbago ka ọ na-agbatu yes so ịzụọ ya dị lucky ọ na-agbago ọ bata inwe ego ọ bụrụ na ịzụọ ya ọ na-agbada ịbata ihe luzu ego so mgbe ahụ azụrụ m afịa rinne ego niile m nwere wee zụọ afịa maka afịa gbadatara anyị echee na afịa gbaratago wee zụọ afịa rinne ego niile m nwere so o ruo 1 month kọpa wee enwe economical meltdown 2009 o gburu egwu kọpa na gold ihe niile wee gbadaa kọpa anwa ife m na-ere mgbe anwa ekilo bụ ebe 7,000 naira o wee gbada to 3,000 plus so ego m ka ịbụọ enwe m n'anya 4,000 yes enwe m si gịnị ka m na-eme ego m eji gbapụta 1 container m dị na port adịrọzi mgbe gbakọgide gịnị ka m na-eme mesịa ndị ọcha wee ree nya bụ kọntena ahụ auction maka akwụzie ha ụgwọ ego nke nyere ha fuo mkpọ polisi jee China polisi jee China mgbe anwa $35,000 US jee China 2009 fuo mgbe jee China megide nsogbu dị na ya asị na ọ dị law mụ gụọ invoice mụ na assign ofuma ngụọ dị invoice wee fụ ebe dere ya n'okpuru so onwezi ife mmewu so ego ahụ fuo mgbe lọta Naijiria
ụtụtụ ọbụla nketa ụra mmadụ afọ na-agbakọ mpụ ahịa na ndị ọyị m ya ama na onye a nwụrụ chekin kọntena ọ na-asịbu na-abịanụ afụzie. So mgbe si mba atịghị ihe mmemme ya bụ ka ntị unu m fọsịrị kama m meje izu ori wee tie unu izizi m anwa ebe anwa m bi n'Ikorodu tie fọsịrị wee ree ya were gị wee bidokwa ọzọ. Ego na ka ị rere ya? Mgbe anwa erere m ya 20 million naira na 2010 ka m chetaziri iri yes ree ya 20 million naira wee bidokwa. Your first investment in your life. Erere m ya under duress. So ọ ka ha were fụ ọrụ i were ihe i nwere wee megide because onye na-eji ime iti ka ị kọrọ mkpa gị nwere mkpa o nwere. Ị nwere ike fie ọnọrọ na nnukwu ọfisi esi ya na-ekwe o nwere so many things na-achaghị ya ọkụ ịkpọ ya na fonu si ya mee gị nke a na ị nwere nsogbu nke a ka ị na-agwa ya ka ọ na-agbakọ nsogbu nke ọ bụrụzie na onye gị ị na-asị na onye a bụ ajọ mmadụ ma ọ bụ na ọ kpara ego na ajọ ọfịa. Mba, onwe onye ego zuoro Dangote ka na-achụ ego. So ere m ife anwa m nwere wee bidokwa ahịa ọzọ. Chukwu na-akọzikwa m maka na ịkwụ ma ha n'aka gị ọtọ Chukwu ga na-akọzi gị. Okay. So after experience 2010 ahụ i lere that 2 decades, o nwere another challenge ọzọ ị nwere to date? Challenge ọzọ m nweziri bụ na 2010 ahụ ka m rechara ya bụ unu bidokwe na-atụkọ waya ahụ. Chukwu bịara bunie menu nke dị egwu. After 1 year ego nwụrụ bịa ka nkụ wee bịa gbamasị ya n'ụzọ ebe a. So kọpọ waya ahụ wee zụkwa ya ọzọ. Kọpọ waya ahụ wee rịa ndị mmadụ na-atụzi egwu ịzụ nya bụ kọpọ waya ewee nzụkwa ya 2 kọntena wee rịfuo dat na irecha ofu kọntena inwe oge nu 2 kọntena. So ego kazie nkụ wee bịa na-agbakwu ma na-azụzi many things. Oru na 2012 ego ka nkụ wee bamazi other line. Mgbe ahụ ka m gbaziri best gas. Okay. Mgbe ahụ ka m gbaziri ma fridge gachi ya takwa azụ na fridge gas anwa nrekpọrọ mgbe anwa gachi ya azụ ego rizie nne na-atụzi n'ezie anya wee ha asụ ebe m na-eme offload o mezie ebe o jere mgbe fetakwa this side gbaa na n'ime Greenfield rụọ warehouse zụrụ ụlọ kụkpọsi ime mere warehouse. Ife a na-eme Chukwu a na-agọzi ife a na-eme orukwa na 2014 ndị ọcha wee bubata 1000 container best gas anụnwa their own brand my own best gas wee bubata ya 1000 wee pịa ya bodo. Mgbe anwa eji m bankị nnukwu ego mgbe ahụ Diamond Bank eji ha ebe 200 million naira na 2014 iji Diamond Bank 200 million. So that money nwee issue na-aghọ onwe m aghọ otu m esi repụtazikwa ego m eji m ego anwa wute ego ndị ọzọ nwere wee buo silinda maka abịara mba silinda wee vụna ọ na-enye ego m wee je bie ego were properties m nwere wee mee collateral bie ego rinne eji ha den 200 million ego ahụ nwee issue wee kpudo ihu n'ala na-achọ ifu efu ewe m na-ebe ọnwụ. So gịnị ka m na-akọwa ya nsogbu ada agwụkwa n'aka nwoke ka m nwechara nke anwa enwekwara mgbe m jere tụọ ya bụ line ya bịara gosi m n'Ọjọta ife eji agbagasị pefum ife a ndị Awụsa ji arụgasị pefum ụmụ ma nke na-eme akpụcha gị afọ na-agba ya gon ejere nzụọ ya enwe mgbe e wetara m ya asị na ọ na-aga na 2016 or 2015 mgbe a silinda bịara nye m nsogbu ndị ọcha na-achụ anyị ewe mgbaba na nke ahụ tụọ ya 740 feet wee bata ebe a ka the whole container batara. Ndị si mmụpụta ihe na-ere ihe ogo one dị otu a onwe onye m fụziri in fact as I'm telling you ifuru Big C na-ewu ewu kịta Big C na-ewu ewu mgbe anwa m raziri again ka m zụrụ bie mgbe ọ chọrọ imove to Island. Okay, be ya ọrụ na Big C na-aga ọnụ yes. Bugi wa to lesi na resiri ya ọ bụ half plot. Ọ bụrụ half plot, full plot. Ruo duplex. Nye na onwe ya nwekwara ichu mgbe anwa. Mụnwa nọrọ ọfụma mgbe anwa. Ọ bịa m itie m sị m zụrụ bie na ife ọ resiri m ya mgbe ahụ 45 million na 2015 or 2016.
mgbe zụọ ya this container 7 container abata ndị ya azụ ya enwezi onye m fụrụ ha sị na ndị na-amanufacture ya gbaburu breki nsị ụlọ ọgbọrọ m na manufacture ya na Nigeria na ha ebidokwana manufacture again afịa m ebe maybe 70 million per container ihe a na-ekwezi m 20 million per container ewee m zụọ be Bixi ahụ wee buru the whole ahịa gaa die paaki ahịa ọ nọrọ die 2 years and yes mgbe fụ na ife a na-ekwu bụ eziokwu Chinefu ọ na-ada m emechaziri ree those container 17 million rechaa anya wee rezikwa ebe ahụ wee replace ego move out repair the building again resi ofu onye amich mgbe m reziri ereziri m 70 kwa 70. yes O nwere ihe na-eme omit that 1000 container anyị chọrọ ịma 1000 container ahụ ndị a buturu price butuo onye nke dị egwu that we can sell my own containers nọzi na port akwụwo m ụgwọ mụnwa nwere 22 container mgbe anwa akwụwụzie m ụgwọ so 22 container ahụ achọbụ m ibu ya once na-eburuzie small mana small na-eburie mburugodu ndị a na-ere ihe dịka 15,000 cost price m nọ maybe 22,000 so nsogbu dị n'afịa riri nne nọ ị na-enwe nsogbu ịkata obi the only thing mma gwa ndị na-ege m ntị bụ na ife dị na biznes ma ife ọbụla mmadụ na-eme n'ụwa bụ ịkata obi isi na ife a ka ị chọrọ ime nke nwa na-eme ife soshal na-eme ife amara ihe asị m na inwebe setback ị na-enwekwa setback so ife ọbụla mmadụ na-eme n'ụwa inwe setback asị na n'ụwa gị agwụna gbado anya ọ bụrụ na inwe setback Chineke na-achọ ịgbasi gị ike ka ị nwee mmụọ stamina stop ha so no ha na-agbagote elu stop ha ọ ịgbachie the door yes so that time rafia 22,000 naira ha na-ere 15,000 amazi m ife mmemme ife mmere bụ na ndị bankị kpọrọ m na head office ha were fụ maka na otogo aka mụ na ha ji eme ka ife ha sị na ha emechaghị investigate wee fụ na ife na-ekwu bụ eziokwu na faye streamline n'ime ego a ka m kwụọ ya in 3 years every month on a system and a drop it divided the whole money with the interest in 3 years mee month by month so every month or drop every month or drop so emegidere m emegide mesịa ya kwụsịa the money buy it to another bank ka mụ na ha meme business ndị Diamond ahụ wee bịa yọma m na m ha afụgo na mụ bụ ezigbo mmadụ ka anyị mezie ezigbo business but by then bank ọzọ ewerego m ha nwa na onwe ha na-enwezi ichu to change to access mgbe anwa so ife m na-akọwa bụ na ihe ọbụla ị na-eme n'ụwa nsogbu dị na ya so mana nsogbu ọbụla na-apụta na ya bụ ife ga-emenu ka ahụ sie gị ike mmụọ so o nwere ebe challenge adọrọ challenge is in everywhere. Daalụ. Your Excellency, anyị kenere gị na-agwacha ndị Igbo asị na okwu kwụ ọtọ kasị ga kwụrụ ọtọ ka utu nwa okorobịa ndị ọka sị na ọ dị ele ofu ihe si ka m jụọ gị again since ị malitere ije wee bụrụ ọga mmadụ one ka ịzụpụtago na biznes ya ụmụ bọyị one ka ịzụpụtago ya bụrụzie na onye ahụ achọghị ịzụpụta onwe ebe ịzụpụtara ya akasị na-amụta nwa onye amụtara ọmụta ibe chifu ụlọ m zụpụtara gị mmadụ one ka ịzụpụtara n'ikwu eziokwu asụpụtago m ụmụazị 6 kịta ụnụ mana taịm anyị chi bịara na-efo a na-abaghịzi n'ụwa ọfụ fast maka na Zuzu na-eme afọ 4 years ịkpọ staff ewume anyị a na-echejizi ụmụ boy to sales girls because na ụmụ boy bịaziri na-akpa arụ ị ga-aghọtanụ ka m si gwa gị ụmụ boy mere m ego izizi m mmadụ 6 ka m duru na-eme ofụma mana the rest bụzi workers and now a na m akpọzi boy ife niile nwere ebe ọbụla bụzi workers ka anyị na-akpọzi biko maka ihe okwu akpụ n'ọnụ aka aja
na-ebute ọnụ mmanụ. Igbo ndị ọma na-ege ntị, ụnụ afụgo n'etu o si wee gba mbọ from grass to grace. From glass to grace. Ọ gara bọị, ya na-agba ọ gara bọị, ọ gbara bọị. Then ụnụ afụgo na ọ dara ada ugboro 3. Ọ dachakwa obi n'ihe. Kochi. Maka na ọ daruan. Ọ dakọrọ ofu ebe. Ọ dakọrọ. So biko, ndị o nwere okwu ọ sị na ọgọrọ na ịda adaru ana ifele emena gị bilite ticha arụ na-eje na nke dị n'iru ma gịnị Ọ kasa. Nna ya ukwu, kedu ndụmọdụ ị nwere inye ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị, maka na ha na-anụ ihe ị na-ekwu, ha afụgo etu isi wee malite wee bụrụ egbe eji eje ọgụ, fụ na o nwere sosaiti na o nwere dibịa, ka sinsi ị na-agabiga ihe niile a, o nwere mgbe ije kpọọ si nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị si mụmarụgo na o nwere ebe anyị akpọ gị were je na amụsu na ama agba karịa, maọbụ ejeru ọrụ gị ọrụ mmiri maọbụ ọrụ ndị otu, maọbụ akpọrọ gị si gị bịa ka eje rụọ ọrụ gị agwụ maọbụ ka a sụọ ọrụ gị ụzọ gị, ife na-etu omere. Nke bụ eziokwu na o nwere mgbe m dara nke izizi na-egekwe ntị mgbe m dara nke izizi na-ada asị asị n'ụtọ ndụ midia. Ada m asị asị mgbe m dara nke izizi m ghọrọ ịbịara n'ime m, ekwensu bịa na ọ ya bụkwa na ife a na-ekwu bụ eziokwu. So ka m jee chọọ ndị na-eme ife ọgwụ ego, m wee gagharị m ịgwọ ọgwụ ego ahụ, wee fụ ndị ọyị m nwoke sịrị m na ha na-agwọ ọgwụ ego, amarọ m nọ ndufu ka ha na-edufu m. Akpọrọ m jee ebe a na-akpọ Mushi, ofu nwa dibịa agwọmọgwụ gwọsịa. Akpọkwara m gaa ebe a na-akpọ Idigbo, yes, dibịa agwọmọgwụ gwọsịa, weta ewu egbuo were saa arụ. Emechakwara sị m jee n'afịa niile, afịa 7 dị na Lagos ya, nnukwu afịa, jee tụtasịa aja ma ọ bụ afịfịa, ọ bụrụ afịfịa ka m fotere ma ọ bụ aja ka m motere. Emere m ya nje kpote. Emechara sị m na-aya eburu m ọkụkọ n'isi na ndị na-achụ m si na vileji esi ebe ọzọ otu abụ ezi, na-aya eje na babich mgbe ahụ enwechibe babich, na-aya eji igburu m ewu white n'isi. Ejere m ya by 12 o'clock anyị arịkapụ jee mee babich nke midnight babich nke enwechiri na-abụ 1000 na Atlantic. Anyị jere ebe ahụ egbuo nya bụ ego white wee saa m arụ. My brother, emechara m ihe niile a Ọganjọ. ịma ihe a na-akpọ nsogbu ma nke e nyere m n'aka chifonu ụtụ mụ bịa na chọpụ mụ mee ya otu a mee ya otu a mụ afụọ ya na ndị ahịa ga na-abịa. My brother, mfụmafụcha ụzọ aga njechi ya azụ akpọje m na nke onye di m, asị m na o nwere misteki nwa m mere na nke a ji ime nke a na nke a ji ime nke a. Ewe m zeekwa ihe niile ahụ ekwuru zemi ezecha mbịakwa fụọ esi m regagharị nne eje nye ritọn na-enwe aṅụrị na ife a na-eme na-aga. O weru one day m wee jee Alaba jee buo ahịa, afịa ka m jere buo na Alaba wee na-abata. Anọ m na trọk ahụ nọkọta moto anwa buo ahịa, taya azụ ya wee fiopụ n'Ochodi road a, wee fiopụ na onye ọzọ bụrụ onye ọsụmeghe ka m jere zụọ afịa n'ahịa. Mr. Gilnet Nwosu, onye ọsụmeghe, Mr. Gilnet Nwosu, Gilbert Nwosu, onye ọsụmeghe n'aka ya ka m jere buo afịa wee tọpọ waya afịa wee and o biri m kredit wee machapụ taya machapụ ahịa wee huo n'ala nwụrụ ọkụ wee gbamọkụ gbariri ewe nnakpuo wee bee. Nwoke sị m na mụ ya akwụchachi ụgwọ to the list na Nwankoba Amafọ. Ewe nlachighi azụ to St. Dominic Church wee jee na-ayọ Chineke na-emejọ na St. Dominic Yaba, yes, maka ebi m nso di ya, yes, wee jee yọma mgbaghara jekwa na Groto wee yọma mgbaghara bememụọ ya. Esi njere di ya n'ehihie je na-ebe akwa. Nwoke anwa m buru ahịa pụtara n'ụzọ afịa ahụ enwe ọkụ chọta m, ọbịa na chọpụ ụmụ abụọ ma sị ya na njere ụka
ọ chọrọ m bịa n'ụlọ ụka ana m echefu dade yes chọrọ m bịa n'ụlọ yes bịara nchọ n'ụlọ ụka dị so wee yọma Chineke wee ruo na yad mgbe nwoke achọtaziri m na ya bụ ụlọ ụka so wee ruo na yad wee je buo nya bụ ife nyegasịrị m na nke a na ị ga na-ahịọ n'ụkwụ nke a ị ga na-ahịọ n'aka wee buo ya wee feta na azụ ife a na-eme na ebe 2004 mgbe ahụ m dara nda nke ize wee je buo ihe niile a wee bịa ebe m na-azụ afịa maka ebe m bi enwe ebe ahụ agbawa ihe ọkụ ebimeru ma palọ ebe ọbụla bụ taụn wee bịa ebe m na-azụ afịa maka warehouse mmadụ a na-abata na ya side Pakistan wee jee ebe ahụ wee wụ ihe niile a were kerozin nwee ya ọkụ ihe ere m ọkụ reme my own personal decision ebe ọ gbara nwaanyị ọkụ n'ihi agbakọ ya reme ya ọkụ reme ya ọkụ rechaa anya gbaa ya ọkụ ihe aka obi m gwara gbaa pieces ka a gbachara ihe ọkụ mgbe ahụ ka ya bụ progress ahụ gbara gị mere gịnị wee kpu ya wee bido ire ahịa ndị oyim ahụ kpọjere m dị o na-emezi onye bịa sị m ka ezi afọ na ọgọziri ha ọgọzi na onweziri nke ka nke ụnụ na-agazi na-enweziri ibunu fa mesịrị today wee na-asịzi na mụ bụ nnukwute onye otu mgbe anwa nka nọ n'oju iwe n'ọnụ maka a meziri na-eme ofụma ha na-azizi m afọ asị ha na onweziri nke mbara na ya enweziri nke otu abụrụ ezi so onye ọbụla na-asị gị bịa gwụ ọgwụ mama ọkwa wayo ka ọ bụ ụmụnne m anyị abịa na nchịkọta ịma na akwụkwọ nsọ si na nnapụta kachasị nnapụta bụ nke iji aka gị napụta onwe gị o nwere deliverance karịrị deliverance iji aka gị onwe gị ọ maka echi niile gị nwa bụ onye na-ege ihe a akwụkwọ nsọ siri ụbọchị ọnwụ na ikwupụtara mmehie gị ka mgbaghara bidoro megịnị dere gị o nwere ọgaranya ọ ga-abụrụ ifela ama ekwu ewelu kwuo ihe na ije jeru onye merie mmadụ o nwere ọgaranya ọ ga-abụrụ otebi ude na-enwekwa mgbe a zọfiere ọkpa kere ọkpa ịzọfiere be anyị ka ndị dị ndụ ka ndị na-eso gị n'azụ ghara ịzọfie ya bụ ọkpa ịnụ gị from the horse's mouth ọzọpụtago ọtụtụ mmadụ gị a na-akpọghị na-agba omenala dị iche na ịgwọ ọgwụ arụrụ a na ọgwụ arụ onweghị ọgwụ anyị agwọrọghị n'ụwa a kọstọma hapụ onye ga-eresi orijinal o jebe na chọpụ onye ga-eresi feki maka na onye feki ji ọgwụ ụdịrị fe aha dị quote me and I'll prove you wrong. O nwere ihe dịka eziokwu inwe egwu Chineke mana ebe isi wee bido the background isi wee bido matara a lot maka na o chetego n'ọkpala ogbenye ụmụaka ibie yiri kanvas si bọyị nata ọsị mba ọ ya eje bọyị nke ịmara asụ ime gịnị ịsụ ọrụ igwe ịmara asụ tụkwasị ababaghị nna anyị ukwu anyị kere gị na ajụjụ niile anyị chọkwara na ịjụrụ na itinye n'ọkpọsa aka kwuo ife niile ka o si wee mee ụmụnne m I think ofu ihe fọrọ ofu ihe a dị ezigbo mkpa o so n'ihe anyị ji were agbasa ozi ọma maka na ọ bụrụ na ekwu ya bụ ife na onweghị ihe gwara anyị anyị agha ha dịcha oke ihe ahụ ihe gbasara yutu anyị n'obodo maka na ịmara ihe anyị ji kwuo okwu aka aja aja na-ebute ọnụ mmanụ abụọ ka ndị mmadụ mara na onye arụ ha adịghị eri and onye na-achọ ka o rie ebe ọrụ ha ọ bụ onye ori anyị wee sị biko n'ihe gbasara ndị be anyị wụ ndị PG na ndị igwe na ndị ụka na nke a bụ n'isi iwu fashọn nke a mụnwa fashọn echibemechi nke a ihe mkpughe okpu nke a mkpu so na ndị a na-awụ kịta abataghara vileji aha echekizi background aha amazi onwe ha netin nọjọs na ọ kpatara ego amajiri echichi ịdawanye ka ị gwado anyị ka isi wee chee echichi ya echichi ndị ichi gasịrị anyị macha kịta afọ niile a na-etu ọ na ịkpatara ego ka eji chi ya ka ọ uru ịbara obodo ka ọ na onye kpata ego echie ya echichi kọwara anyị n'ikwu eziokwu
na mbụ ebu m ụzọ kpume okpu otu a nke nwa si ekpu ya. I am safe. Otu a nke nwa si ekpu ya ka m si buru ụzọ na-ekpu ya. Yes. So mgbe nya bụ okpukpu gị dị ọ na-efitizi m ụmụnne m na-asịzi m n'ihi echikwanụ echichi wee ziva na ụjọ na-atụkwa m ọkwa ọgwụ adịrọ n'echichi a na ana m asọkwa maka ife gwakwara ngwa ahịa ewezi m mba na ọgwụ adịrọ ya n'omenala ewe m bido echie m ọzọ ka m chichara ọzọ ụkwa achị n'aka maka ọzọ ụkwa achị n'aka na ikere so mgbe gawazie na-ekpuziri okpu red maka asị na ọ bụ na m mechirie na m na-abata unu na-ama akịrị m ego mma akwụ mgbe nwa m mechie ichi maka na afụ m okpu red n'isi ewe njichie nya bụ ọzọ ewe chie m ajụọ m afọ ọzọ m wee fụnụ mgbe m gburu ozu na ife zara ụkwa so si chie m ọzọ ụkwa achị n'aka ọ dị n'ego ọ dị n'omenala. Exactly. Biko nna anyị ukwu ị nwere ike ịgwa Igbo ndị ọma na-ege ntị ka anyị chịkọọ kedu afe echichi ole ka ị chiri mana different clubs ị nọ? Apụtara m ọtụtụ klọb maka na ife aṅụle gbasịara anyị echichi adị m ahụ mma echichi niile nchigasịrị mana ụlọ makwa na echichi a nke a mgba nchiri ọzọ maka ife ọtaba jụrụ mgba nchiri ọzọ ewe m nọrọzie mgbe ego na-abịaziri nne m wee na-anụ ụlọ na-eme mmemme n'ụlọ na-eme omume na-arụgasị ife na-emere obodo ife afọ m wee na-ewuzi ụkwa achọ n'aka ndị obodo wee bidozie wee chime m nke bụ ezigbo echichi ode na abụzi m ichie ka m bụzi ọnụsoro eze ichie ka m bụzi the Eze's cabinet echigo m ichie na amaka etere m obodo ekitazi ichie ụkwa achị n'aka maka sọ ụkwa achị n'aka maka m na-eme nte mana abịa na klọb so ibe nji wee chigasị echichi dị iche na klọb abịa na Greenfield mbụ prezidenti na bifo m bụrụ prezidenti echiri m Ogbuefi na Greenfield Estate maka na fachi ime ife nyefe efi ha sizie na afọ bụ onye na-enyefe ewechie m yes echikwara m life man of the year na Precious Club of Nigeria chie nwoke biere ibie na amụwa ọdọfe chie ọnụ na-ekwuru ọra na Efficiency Club of Nigeria chie ọnwa na Merit Club of Nigeria chie nwanne anyị na Lagos na Success Club Onitsha echiri m echichi dị iche iche aga m echetacha echidọlụ Ọtụmba na Ikorodu chie Traditional Prime Minister na Chomolu so maka ebe ọ bụ na njere m na-echi m emeriri ife njiri egbe eji eje ọgụ abụ esi m batara ụlọ wee kpọkọọ yutu mgbe m zụrụ Mercedes Benz ihe ọ bụ mgbe ahụ mgburu ozi izi mgburu ozi izi ahụ njezụọ Mercedes zụọ moto na ahụ so wee nọrọ December 2001 buru Mercedes m wee naruo guys etie m ụkwa egbuone na Monde egbuone wee sị ya mba n'ụkwa asị m na ya asị ya asa wee pụta n'ọzụrụ ụgbọ ahịa ọzụrụ iteransa wee kpụọ oriri ndị niile na-ere supu niile nọ n'ọzụrụ ha ncha bupụtacha ife a na-eri nkwụ ụgwọ ya wee kpọọ yutu niile batara unu paakị ya na-eri ife erimife richie wee sị na from today ofu onye n'ebe a wee sị na ife a ga na-akpọ mbụ na onwe bụ onye mere ife a mmere na iteransa so na ife mbụ bụ egbe eji eje ọgụ otu aka egbe eji eje ọgụ asị so kedu nke ichiri na AIA nya bụ egbe eji eje ọgụ maka yutu ndị AIA ha na bụ amaruru bụ yutu ha itenansa bụ yutu ha niile asaa obiri elem maka district town bụbu ofu town before ekewa autonomous so the 3 youth ka mkpọrọ n'ọzụrụ wee sị ha na-emego m arrive eweri m ife richa sị ha na afọ m ọgwụgwọ ha sị mba na ife aga na-etuzi mbụ egbe eji eje ọgụ na AIA Igbo ndị ọma na-ege ntị ụlọ afụ gị n'onye rụọ orie ị na-amalite ndụ gị emena expect and ọ bụrụkwa iwu na mmadụ niile ga-ata ụfụ were kpata ego ọ bụrụ iwu na mmadụ niile ga-eje bọyị
ọ bụrụ etu o si derugo ka o si dere onye mana ọ bụrụ na okwu mere eze rotere ha na mgbe nna m nwụrụ mgbe nna m nwụrụ gwanụ ha mgbe nna m nwụrụ ife m dị bụ 9 years so mgbe nna m nwụrụ akpọrọ mkpọje Benin na nke nwanne my mom ebe ahụ ka m nọ asọbjektizie m asị nwa na-akpọje ebe a na-arụ ugbo ebe a na-akọ ugbo a na-akpọ ugbo na Benin ebe anyị bi mgbe anwa bụ na naifọ chifo n'ụtụ anyị bụ ndị a na-abịa ha yara wee gaa eke na bọrị odugwe tue ebe a na-akọgasị ugbo anyị ebe na-akọ ugbo den mgbe ndị ebe 9-10 years anyị a na-akọ ugbo yes ọgbọrụ a na-akọ ugbo anwa wee kọgidie na-akụ ya megide ebidoro m ebe a na-ere kerozin emechara ebidoro m ebe a na-ere ahịa azụ na mgbede buru m azụ na-akpagharị na streeti atara m afụfụ dị iche iche emechaa mgbe ruru 13 years akpọje m na kọmpanị ndị na-aka rọba na Benin a na-aka rọba ọ mgbe m ruru 14 years ka a kpọlara m krismas ahụ ka m lara wee fụ ndị oyi mụ yide aka mbasị wee jụ na mma esozi ndị a na-achịghị ọzọ na ha na-ata m afụfụ na mma esozi ndị a dị mma na-esi ọ bịara ịkpọrọ m wee si nnụrụ dara motie mgbe aha anyị enwebeghị fensị na be anyị ozugbo nnụrụ dara motie fụchata motie nsi azụ ụlọ were ọsọ wee tipụ wee gbaa mie n'ime jezuo n'ime ọhịa o wee nọgide maka nwanne my mom o nweghị mfe m gwara mama m o yi ekwete maka nwanne but nwunye bụ onye na subject to those jobs so anọchara mgbe ha nọchaziri ha anawa wee pụtazie nwanne m nwaanyị wee kpọrọzie m laa Lagos efere ya so atara m afụfụ dị iche iche mana today Chineke nyanwe ekene Igbo ndị ọma na-ege ntị ọ na-anụgo n'onu anyị biko nna anyị ukwu ọfịs gị anyị nọ na ya gbara anyị gharị biko ka ị gosikere anyị ụlọ ga-afụzi ọnụ mmanụ ya ife a ka a na-akpọ best gas nke a ife eji esi nri onye ọbụla na-eji uzi ya na bie nke a nke ụmụ akwụkwọ na bachelor ihe dịka ataba nke a ihe dịka okwu mere eze na adọm ya na duplex then onye bizi big family duplex dọwazie nke anụnwa bụ ife eji akpa transfọma onye bụ imepe anything machine lista ihe afụ ihe dịka akwụkwọ eji wee demarcate sie that coil dị n'ime onye abụsị ihe a chemical something ka ọ bụ different type nke a na-akpụ ya moments nke a press pan nke a gas paper nke a nụnwa meniless paper nke a bụ copper tube nke eji akpa friji arụ AC emegasị conduit dị iche iche. Igbo ndị ọma na-ege ntị anyị abịago na nchịkọta ọnọdụ nke taa aka aja na-ebute ọnụ mmanụ witi nna anyị ukwu High Chief Dr. Prophet Monday Nnamezie Syracuse Ezinwakonna Ogbuefi na Greenfield egbe eji eje ọgụ na AIA Ichie Ụkwachi n'aka Ọnọzọreze one of Ihitenansa Papa Ejima Eziogo na Ichida the president and the founder of Sibako Industry. Unu afụghị ihe niile ọ na-eme tested and trusted na o jeru n'isi mmiri nke a bụrụ iburu best gas ọgba ụlọ ọkụ maọbụ iburu best copper Sibako onwe ishu n'ọrụ ịkpọ ya n'akara ekwentị maọbụ ije na their website kere adreesị ọfịs asa Number 7 Akopa Street Gloryland Estate Agor Palace Way. Okay, no there. Isoro local government. Number 7 Akokwa Street, Gloryland Estate, Agor Palace Way. Irute hana ị ga-afụ ya ihe ọbụla ị chọrọ iburu kwụọ cash ka nje pụtakwa ụgwọ abụrụkwa afịa maka ijide cash ebeere gị ego ị nwekwa mortgage. So biko anyị achịkọtago nke taa wee na-asị na Chineke
ga-akọntinu na-agọzi gị n'ezinụlọ gị na aka aja aja ga-abutere gị ọnụ mmanụ amakọ n'ezinụlọ gị mmanụ amakụkwa n'ezinụlọ anyị mmanụ amakụkwu n'ezinụlọ lọ site n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ aka aja aja na-ebute ọnụ mmanụ ụtọ ndụ bụ na ndụ onye rụọ orie nwoka ihe niile anyị fụrụ taa na nke egbe eji eje ọgụ ụkwa achị n'aka na ite na nsa okwu niile o kwuru dị gịnị ele bizinesi dị gịnị ele Sibak dị gịnị ele Best Gas dị gịnị ele Sibak and Best Gas and the president of Greenfield Landlord Association hip hip hip